My people, they say that the Israel parliament members are now signing for Biafra to get their total independence. They are fully backing Biafra and supporting Biafra. You know, say something, they start play before you know it, it don't enter everywhere. My wonderful people, oh, I go play the video, may you hear waiting they happen. This last one. Biafra is going and nothing can stop it. That's why Nigeria they run kata kata. Come here waiting Ebube Monso talk for this video where I go play you. In talk many things will happen during Biafra war. They say that the Hausa Funanis don't enter inside Anambra State to my people, now let us watch the full videos. We'll come back and continue. I want to congratulate our parliament member, Nisim Baturi. He was the first that supported us. He was the one that managed our historical day on 18th of February. And he is now, he signed, we have his signature. I want to say thank you very much. And I want to say תודה רבה, ניסים, תודה. אין עליך. So sign for us. Listen. So we have another signature. Listen a minute before we are going home. Thanks God. Thank God, thank God, thank God. I think you they hear them, they thank God. If they hear them, they thank God, Abi. Because I posted something concerning this afternoon. Some people come under the comment section, they talk rubbish. The truth is that this kind of video, this kind of news, you will only see it from us. You know, go see them from Zoo Bandit Media. That's just the fact. And another one thing again, I understand is that according to the news, they said all the parliament, all the members of the parliament have signed that Netanyahu should recognize Biafra. You can see them celebrating. There is a about this. You understand? It is not my fault that I am telling you. It is not my fault that you want to be a sabo. You understand? The truth remains that this 2026 Biafra will surely come. A lot of strange things will be happening. A lot of strange things will be happening. Just watch how it will be happening. It will be very hard that they did not push a very dark man to remain in power until Nigeria disintegrates the way it's supposed to. I don't know what you think, but I am not in position to help you anymore. You understand? I'm not in position to help you. This is a day of one of the day of celebration, that if you believe in Biafra, if you support this movement, you need to go and celebrate. It is a day of celebration. That's all I have to tell you. You see this move. You see this move. Now America and Israel is making this move all together. Don't take it for granted. Don't take it for granted. You see this document that was signed by the parliament, that is being signed by Israel Parliament today, being 11th June 2026. That's the beginning of the coming of Biafra. Since all the members of Israel Parliament have joined hands and asked Benjamin Netanyahu to recognize Biafra, nothing remain. Now waiting I say make I tell you. Like this video, share this video, tell me what is. Still they argue on the comment section. God bless you.
ifu ka o si anụ ya ọkụ n'obi ka ndị Igbo na-aje nwere onwe ha. Ana m ajụ bụ Nnamdi Kanu a na-ekwutozikwa okwu ya, a na-ajụtazikwa ese. Igbo ọ ga-anọ ya Biafra ife nyere anyị nnukwu nsogbu bụ sabotage conspiracy. Ndị Igbo nwere ngwa agha, onye nyere ego ka o jegota ngwa agha were ego gbawara ọsọ. Kedu egbe eji anụ ọgụ? Egbe akpụta n'ụzụ n'ọka, nke ya bụ itinye mgbọgba egbe ọkụ achalụ na egbe niile ịtụrapụgoro ya n'ala, fichaa aka ya, rapụ ya ka o juo oyi wee tinyekwa ọzọ. Egbe a na-akpọcha kadum, egbe ntụ. Tupu ị gbaa mmadụ ị ga-abịa abịa nso, ịgbazi onye eburu egbu ya. Ọ ife aka ndị Igbo gabicha, ọ ga-anọ ya Biafra gwashi ọkọsala ọkụ ife afọ ụmụaka ya fọrọ ọbụla etu a. Mgbe anwa ịfụ awọ, ịfụ ngwere, ịfụ mbala, ịfụ agụ ụlọ, ha ncha niile bụ nni. Ịfụ nkịta, ịfụ na ma agwọ niile ma ife niile ụmụ anụmanụ niile nwere ntị, eke oke niile ọsọ, o nwere ebe afọ ha, onye ọbụla na-azọ onwe ya. Ụmụaka anyị nwụsịsị a na-ejere n'akwụkwọ nụ. Ndị chelo na-enye aka Ojukwu tikwe ụwa niile agbakọta Igbo azụ. Ndị Naijiria ha mere Igbo alụ, ọtụtụ ndị mmadụ nwụrụ ka ha nwụsịrị nyaba ahịa Biafra mgbe Ojukwu 1970 Ojukwu ha ndị power over to Effiong na Ivory Coast. Effiong wee mee broadcast na ya surrender. Mgbe anwa ndị Naijiria golie ụmụ Igbo gbaga na bank ga-eje were ego ha, enwe policy of go on na onye ọbụla Igbo ọ bụgo na enwe billions na akaụntụ ị ga-arapụ gị n'ife anyị na-ebu 20 pounds level a. Ndị Igbo wee bee akwafịọ. Mana gịnị na-eme today? Ije na north ifo nọ ndị 20 pounds, ije na west ifo nọ ndị 20 pounds. Ndị Igbo bụ gịnị? Ụmụ Israel Nigeria. Every average Igbo man with human capital. Now ofu nsọ ife anyị na anyị nsogbu n'oge Biafra ka na-enye anyị nsogbu tata. Kedu ebe isiokwu na-agba gị ka anyị fụọ nwa anyị n'anya with love and unity? Anyị aga gata aka, mana ọ bụrụ na obi adịrọ n'ofu anyị ama agata aka. With unity we stand, but without unity we divide. Ndị ọma njem ọnụ, ndị Igbo nọ na nsọtụ ụwa niile, etu ha na-akwado ndọrọ ndọrọ ọchịchị. Ọ jọgburu onwe ya na nwanne ya nọrọ n'ọgba ya, ịgbakọta ya azụ jekweli ndị ilo. Onye ile ahụ ama afụkwanye n'anya. Etu anụ nwa na-aje ndọrọ ndọrọ, Peter Obi wee pụta ekwukwa m nwere onye ga-enwe worldwide acceptance n'ala Igbo etu Peter si wee nwee na Nigeria tata, ka anyị ncha niile kwụrụ ya n'azụ. Ndị gọvanọs irrespective of party affiliations, let us key into this project. Ka ndị Igbo enwekene onye Igbo bụ ibe ya edozi Nigeria anụwa. Anyị ncha niile mana Peter nwere what it takes to rebuild this nation. But selfishness nke mma enweta nke onye nyere anyị nsogbu mgbe anụ anya Biafra, ọ ka dị anyị n'ọbara. Ọ bụ na nwanne na mmadụ na-anụ ọgụ n'ilo, ijekwa ilo onye ilo anwa mana eburu ezigbo mmadụ, ọ ga na-asọ gị asọ maka na ọ mana ebu etretọ. Anụsị anya bụ anya o mechibido gị ụzọ. Ọ ya sị ebe ime nwanne gị ebe a onye ma nke ihe eme m. Take it to heart or keep it in mind. To whom much is given, sense is needed. Ka anyị chịkọta n'ọnwa anyị ọnụ. Ife mere ndị Igbo ji wee survive after Biafra war bụ na enwere gịnị philosophy of onye anyị na nwanne ya onye ude nwanne agba n'ọsọ. Ọkwa mgbe anwa political power na north, economic power na west, ndị Igbo gbara aka, ndị Igbo wee kachie onye ude nwanne agba n'ọsọ. Spirit of love is the spirit of Biafra. And for us to go far in this Igbo land, we must cultivate and embrace this spirit of love. And that is the seed of Christianity. Ndị ọma njem ọnụ, Igbo bụ Igbo, ana m asị na ọ ga-adịrị unu mma. Ọtụtụ ife mee na ya Biafra, ọ bụrụ ife anyị ejekọba ka ọ ghara ịkpasu mmadụ iwe. Gịnị ka m na-ekwu? Osita tata dị mma, ọ dịba gboo. Ka anyị fụọ nwa anyị n'anya, ka anyị fụọ nwa anyị n'anya, ka anyị fụọ nwa anyị n'anya. Onunu ude nwanne agba n'ọsọ. Ka Chineke nna ike na-egozie unu. Anyị na-ayọkwa for the release nwa Maazị Kanu, onye nke na-anụ ọgụ maka mwere ọnwa. Ka Chineke nna ike na-egozie onye ọbụla n'ụlọ onu a. Ka mmụọ nsọ Chineke ike nọ n'ele anyị oge niile. Ebe ọ bụla ise nweta ife nyere ndụ aka, Biafra ọ ya adịla unu mma. The the Father, Son, and the Holy Spirit. Igbo bụ Igbo, Chineke gozie unu. Na-abata gọọlụ ukwu ndị Fulani kpachiri ga-efi bata azụ mọchụarị. Oga, we no want you now for this town again. If we no want you now for this town again, make una pack all this thing come up for here. Una ya no kataje ebe a na afu unu no una na amịarị ọrụ ukwu na kwọ ya ọkwọ ndị ihe na azụ mọchụarị ọrụ ukwu o. Ọ na anyị na-awagharị kịta wee fuo ebe ha nọ. Ha dị two boys, o nwere onye nke ofu gbara ọsọ.
Bụọkwa obere ife nekwa so efi achị wee bịa wee nọrọ ukwu mensi ka nkụ mensi tiri alụ kịta mensi tiri alụ sekuriti nọ n'ọrụ ukwu central security ọ na anyị na-awagharị n'ime ọfịa kịta wee fụ ha. Welcome back, my wonderful people. As when I don't watch that video, no be small thing, no. Things are really happening. However, this is a very big win for Biafrans because Israel is the people that I want them to carry this struggle thing for head, because Israel is supposed to be in the forefront, not America. America is a business people. They are business people. But if Israel really mean this well, mean Biafra well, mean that they want Biafra to go out from Nigeria, 100% we are going. The Arab nation that will support Nigeria don't have anything to say, even the United Kingdom. So that Israel is the only people that I'm hoping, say God should touch them to carry this struggle for head for us. Let them come aside and help us to get freedom. We will be a good brother to them, a very good brother to them. Nobody will dare threat their state of Israel from Africa, because Biafra is gonna be stronger like Israel. So that is why they don't want Biafra to come. That is why. And that's why I want Israel also to be involved in this whole thing. However, share the video, drop your own opinion in comment section, tag #Israel, #Israel. Be tagging them. Be tagging them. Let us create another awareness so that these people will come in, because they don't play. They don't play with these terrorists we have in Nigeria. Guys, share.